ọkwanụ ndị ọkpọ ntuo bịakwanụ na-ejidegokwanụ nwoke na nwoke na-alawasị onwefe ike. Ọgwụ ya ka eji wee sị na amụ enweghị anya, na ọ bụrụ na amụ nwere anya na ọfụ na ọ na-otele ntị nwoke ibie ka ọ na-abanye, o welu nwayọọ fịọchala onwe ya na otu a na-eme, ma ọ bụ o welu nwayọọ kpodo iti na ana ya bụ amụ ya ekenyizikwa ekeni. Bịakwanụ ka unu welu ntị unu nụrụ ka nya bụ ife ti wee mee. Amadu Mfana bụ onye ya na-etiri ibe ya mkpu amụ ka mkpu ike ntị ka ya na-eti. Amakwanụ m mkpu nke fa na-eti na amakwa m onye bụ nwoke na onye bụ nwaanyị n'ime Fana bụ. Unu gezie ntị, unu amala onye nke atị ịnọ n'elu ibe ya na onye nke anọghọkwado n'elu ibie. Ndị obodo wee na-akọwa na ife eji wee jidefe abụ ife onyonyo a unu na-afụ kịta anụ wee tinyere n'ihu akwụkwọ ebe Fana abụ na wee na-ata onwe fa ntụtụ ịtagba m ekpuchinatalụ m ya nnọọ maka ndị nwe ihu akwụkwọ, mana unu ya anụ ka ya bụ nsusu dara tam. Onye nke a wee na-amụgherizi ka ewu akpọchala ọkụ wee jaghapụzie eze ya na-amụ ka mọ nke. Ya bụ ife abụrụkwa na obere ife. Ebe unu fụrụ ndị kọmuniti a nọ fa jichakwa akpụlekwe n'aka ma ndị ji mma n'aka, wee na-ajụ onye nke unu fụrụ kịta ajụjụ na ọlala onye nke yi akwa mmemme ka ọ na ọlahịa nwoke ti na ọlahụ, onye nke yi akwa mmemme ti na alara ya. Ndị kọmuniti wee ti na nke a kịta abụ ogbe afọdụ afọ kata nka na ọ na-atị atị na ọ chọghọkwa ikwu eziokwu wee were ịtarị ya. Nwekwa ma ndị bụ ma mma ma ndị bụ akpụlekwe ekpuchinatalụ m ya maka ndị nwe ihu akwụkwọ. Fana azụ ịtarị ya na-echo ya nya ịkagba ma ndị na-akwa ya aka ma ndị na-ama ya ụla ma ndị na-agba ya ọkpa. Wee ti ya na oche na o nwere ego na oyi eji ego wee mechinwu ya bụ okwu. Akụkwọrọ ya akụ ebe a na-akụzi ya onye nke a yi akwa led sisi akụkwọrọ ya kama ya ka ya gbaa onwe ya ndụ ebe a ka ya ṅụọ alụfe iyi na ya akpọzikwa ntụ n'ụwa ya mbọsị ọzọ. Ndị obodo wee ti anya ṅụọ iyi unu ya bịa ka unu fụ ka o si wee were aja wee ṅụọ anya bụ iyi. Alụ na-emezikwanụ ọkwọ ka ọ dị na nwoke ka ọ dị na nwaanyị, ọ bụlọkwa sọsọ ụmụ nwoke na-akpọwasị ibe fe otele ntị, na-enwekwara ụmụ nwaanyị jikwa amụlọba na kukumba na karọt ma ilefa ụmụ nwaanyị oji ile eje ahịa na-ahụwasị onwefe ọhụ nsị. Bịakwanụ n'okwu onye nke ejidere nke ya gbaa n'ihu akwụkwọ na ndị nke ejidekwa na ama akwụkwọ kavati wee na-eme nkefa mana onye megide ejidie ebupụta ya n'ihu akwụkwọ. Unu ya abịakwa ka unu nụrụ ka o ti wee mee anụ ọkwọ ma ebe ọ nọ wee mee anụ ọkwọ nkafa ti eti mkpu amụ nwa ife mfụkwara n'ihu akwụkwọ ka nkọkwara unu okotorigba. N'ụlọ ọrụ Anche ebe a ka ọkọm na fụnụ ka asịrị efu m okom eji kemgbe ego moto asịrị efu m okom nsọ na na-esi anata ego were abịa emesịa m nweta ego were abịa ma mgbe m bịazi nwaanyị a were antụ ya first time nwa efe ya first time nwa efe ya esi m ọdụ from me ọma antụ nwaanyị a fụsara ebe a mango ebesara n'ime ka ha rasara abịa nne m rice with ji ọnụ kom help m gwara ka edu wee mmiri since yesterday night. Ele m iji ọ nọrọ m ebe wee tisa ya ele gị na mere nwa na-emere kwuchie ike elotichi mee ya iwere otu gị tinye na n'otolie ka ọ gịnị ihe a nwa agwụrụ ọ wee eziokwu kọwasị ihe ọ bụrụ eziokwu kọwasị Dar-es-Salaam. You may feel that maybe I want to change it and make case police case. I personally can do it with you without minding. You don't understand this? You don't understand? I'm saying here I'm always joking for washing. That's not me tolo. That's it. I'm here always joking for washing.
Nkonge ekwu. Kwubi okwu si na ihe na gabanụ ntị. Ihe ọda abụọ ime egide n'umudiri. Ọ na-adị ishi na ya ga ebekwa ya ọzọ. Esu ọbụla gaba ntị. Kwuo nkonge ekwarịa. Elewa ihe waha gị. Ai. Chibueze. Onye? Sitete agama. Ihe ọgbọ baba. Speak louder. Agama emekwa ya ọzọ. Mme ya ma nwụọ. Eshobili imere ya sosokwu n'ala. Aka kwụ gị mesa aja gbuo gị kwuo ya. Mgbe ahụ enu shinga ufuo. Why 4 times? My brother, don't try it again. Court of it.